ụmụnne m enwe nnọọ ihe mmadụ na-aga ahụfụ, onwe nnọọ ihe mmadụ na-aga eji ntị ya hụ nnọọ ka ọ gba agaje na soshal midia na ịntanet space. Ụna anọkwanue ndị mmadụ amahụ na paper form of documentary alaala. Ịchọ save some things now, you save in a social media. You may even save it there without publishing it. It will still be there waiting. Ụfọdụ kwanu ihe published nọ there, ọ naghị ala ala. Mgbe ọbụla ị chọrọ gị gakwaga visit hụ ihe ijiri kwu ihe ahụ mere. Dịka nke ndị nne na nna na-agba some fight not between families. Ha amaghị na ụmụ ha ga-etolite ile ya. Era anyị na-abazi na-awụ otu a na nọ na my father's grandfather. I don't know what he looked like. I mean my father's grandparents. Mana this generation, our great grandchildren will see what we look like. Hage lie. Haga emotion. Or gini ka ị na-document, gini ka ị na-post n'internet. Or gini we ihe ị na-ele. Ọ bụrụ na internet ga-eweta documentation ebe Queen Elizabeth ọnwụnwa nọ n'ili today, an old woman, but when she was young, very beautiful, in her early 20s, egosi ebe ọ na-aghara Africans granite. Ndị isi ojii na-atụtụ ya n'ala ka ọkụkọ na-ata. Ọ bụrụ na such documentation a ga-ahụ ya, hụ ihe niile mere mgbe o mere, war niile, agha niile alụrụ mgbe alụrụ, eleghị today, ma ndị lụrụ amụrụ before the agha, ma ndị na-amụbeghị nna ha na the agha. Ibrazụ gị hụ the history, gị hụ onye kwuru ka o kwuru, hụ otu agha ahụ shiri mee, hụ peretụkwana ndị lụrụ ya wa agha. Hello, we are documenting today for generations to come. Onosi nwata nwa agbọghọbịa pụtara n'ịntanet, enweghị onye ma ihe terigara okwu ahụ, mana ihe ọ sọrọ ya wụrụ ya pụta na social media, ya edenwe ring light, tige phone, wee were ọnụ ya sị na ya mụọ nwa nwoke ya egbue. Nwa agbọghọbịa nne na nna ya mụrụ ọfụma, zụọ ya rezie ya, ọnwụla ha ebughị na afọ bughị na nso mụọ ya. Ọ nwoke tụrụ ime in the first place, n'ihi na naanị nwaanyị anaghị amụ nwa, nwoke tụrụ ime ya. Ma asụgodo na ụmụ nwoke emewala ya mkpụrụ obi, wee nye nwoke mere ya, ọwụ nna amụrụ ya mụ mere, but the fact na nwoke tụrụ ime ya, ọ pụtasị na enweghị di ya na-alụ, ọ dị justified. Ya pụtasị na enweghị ihe jikọrọ ya na nwoke, ga tụpụrụ nwoke ọzọ ọnụ, ị gaghị ajụ ya iwe ya. Ọ ya kọsara nga esi na ihe nwoke mere gasị oge don't worry, mmetụwa obi, ị ga-ahụ ebe iwe ya gaga. Ọ ya sị na enweghị ihe jikọrọ ya na nna ya, na-elele ihe nna ya mere, ọ nwanne ya nwoke, ọ onye kwere nkwa ịlụ ya, naanị ya ma ihe nwoke mere ya. Ọ dị nnọọ pụta nnọọ shamelessly na ya ebuo nwa 9 months, buga 9 months mụọ ya, ya wụrụ nwoke ya egbuo ya. O kwuola okwu a today, tomorrow ọ ga-echegharị. By the time o buru nwa ya n'afọ, buo nwa ya n'afọ 9 months, ya mụọ ya. Ya buo nwa ya n'afọ 9 months mụọ ya. Uliri na-ejide nne na nwa ejide n'ọgwụ. Ọ ga-emepụli nwa ya ahụ bara, ọ ga-emeli nwa ya ahụ ihe ọjọọ. Ekwensu eburuze bịa, ikekwe nwa ha arịawa nwụọ, elewe ya ma onye gburu nwa ya nwoke. Ya pụtazie that time say yes, I said it, my baby. Ọ wụ okwu ọnụ nke ya. Now enwote ụmụ ya she survive somehow. Ụmụ ya ndị ke nwoke ebilite. Imagine this woman now, after like 50-60 years, a young generation in the future, they lay nwanyị n'ugbo na ọ grandmother ya pụtara na-ekwutasị ya mụọ nwa nwoke ya egbuo ya. Ha bido cheki wezi oke nwa nwoke shamụ n'ụlọ ha ma nwere ka ọ mere. Na ya mụọ nwa nwoke, ya buge nwa ya n'afọ, buo 9 months, na ya mụọ ya egbuo ya. Trust internet community. Hey, lege ọnụ ya, ga nnọọ ga wepụta nnọọ azụ ọnụ were. Lewedele na azụ ha wepụtara. Here ote ụfọdụ ndị mmadụ si shaa ya okwu ọnụ ya, ha ga-ewepụta nnọọ azụ
people na-ele no azụ a na-ele ma azụ ke alien fish ha ga-ewepụta lego ọnụ azụ so ha elekwe ha mejie ya na ya abụọ ya otu eshiri shahi okwu ahụ o kwuru. Ụmụnne m, nweghị mmadụ na-aga ahụfe owe kai onye na-eme na mana ka ọ na-eme. Echi anaghị echefu taa echefubekwa na echi ga-abịa. Onye na-eme na mara ka ọ na-eme. Echi agaghị echefu taa agaghị echefu na echi ga-abịa. Ha abụọ ji onwe ha n'akwa. It's all in the past. It's all in the past. Past is very, very important. Mgbe ụfọdụ ha na-edig in order to know you or your past. Ọ bụrụ na enweghị uru past bịara baa. Ọ bụrụ na enweghị uru past baa. Enweghị Old Testament mega na Bible. Mana ewetere Old Testament denwe with a new one mee match so that gị na-akọ akụkọ your New Testament ka ịhụ ihe ndị mgbe gboo gabigara. Hụ grace ị nwere today. Past is always important. Past will shape you. Past ga-eme amara gị. Past ga-enyere gị aka build your tomorrow. Past no mara otu isi eme ihe ahụ ime gị taa ga-emecha wuo past. Ọ gịnị ka ị na-eme taa a ga-aka akụkọ ya echi. Ị bịa ga-esi leave it now, forget it now, it's all in the past. Hello. Chee echiche chebara ya echiche ọfụma before gị na-take decision, before gị na-eme ụfọdụ ihe chee ya eche. Yes, yo jide mkpa ka iche ya eche ewu na o nwere ihe ị ga-eme ugbu a na in the next 1 hour gị si if I had known. Ọhịa o jide mkpa ka ihe eme gị taa ya eze. Ọwụrịrị nglet ejiri ike etinye gị itinye phone gị bido kwuo you post to the world because it's never leaving the internet space. You post wele igalaga sendela something bụ your signature because ọ ihu nke ijiri kwuye ọ dịrịla di ya ọ naghị apụ apụ. Past is never where people think it is. Ọ nọ jide present aka ya na ya abụọ na-ado onwe ha legalega mee discuss ihe aka gị discuss ya echi. Past is always there. Past is always there. Past is always playing a vital role in our lives. Nwere ihe ị ga-echeta mere in the past gị marry time mee ya ọfụma. Enwere ihe ị ga-echeta you don't want to repeat that mistake. Ọ gịnị wụ past ahụ na draw from? Kedikwana past ị na-build today because taa ga-emecha wụ gịnị past. Ụmụnne m, ọ ngọ ha na m n'ọnụ. Udo dịrị unu.